Ọtụtụ afọ dị iche iche ka e mere ka anyị marụ na enwerezi ife dịka njọ ekele ụwa na-asago njọ anyị, nje ọbụla bụ nje ekele ụwa na-asago ya n'ọbara nwa atụrụ. Ọtụtụ ndị nne anyị na nna anyị ha wee mapụgazia wee were ike wee mapụchaa n'omenala ịma maka ifie na enwerozi onye chọrọ ometa alụ maọbụ meta ife aja ala Igbo na-asọ nsọ ka o jee kpụọ alụ maọbụ tie mkpu akwalị. Ọtụtụ ndị nne na nna anyị ha wee mapụga wee mapụchaa n'omenala wee weruzie ike ahụ wee na-asị na ife ochie agafego na ife ọfụ abatago. Maka ọtụtụ ndị mmadụ a na-ekwu okwu na ife ochie agafego na ife ọfụ abatago, ọtụtụ n'ime anyị aha aghọta ife mere eji ekwu ife ahụ. Ife mere eji wee na-asị anyị na ọtụtụ ife ochie agafego ya na omenala anyị abụrụgo ife ochie, ife ndị mgbe ochie na ọ gafego na ife ọfụ abatago ya na usoro ọfụ abatago, bụ na ọtụtụ ndị mmadụ bụ alụ na omekome ha na-emeta maọbụ nke ha metago maọbụ nke ha na-emeta maọbụ nke ha ya emeta ka ha na-agba ọsọ ya ntaramahụhụ ya. Maka na omenala Igbo imeta alụ maọbụ meta ife aja ala Igbo na-asọ nsọ, ịma nnaba na be gị jee na ọrụ onwe gị ana mmeenye aja ala Igbo ga-adọpaba gị ike dọpụta gị ụkwụ ilo. Ị ga-akpụrịrị alụ saa asịsa tie mkpu akwalị. O nwere ife a na-akpọ iti mkpu akwalị. Iti mkpu akwalị bụ ịsa asịsa ikwupụta ife ime wee kpọọlụ gị alụ wee kpochaa gị n'ife ahụ ime. Ọtụtụ n'ime anyị, ọtụtụ ndị nne na nna anyị ha ndị metegoro omekome na ndị bụ n'obi nke ha ga-eme maka ajọ obi wee gbaferuchaa wee na-ekwuzi na ife ochie aghọgo ife ochie na ife ọfụ abịago. Na-asago imeteghekwa njọ na ikwesịghịzi ijezije kwupụta kpụba alụ maọbụ tibe mkpu akwalị na-asago njọ niile, njọ ọbụla imete na-asago ya n'ọbara nwa atụrụ. Ọ bụrụ nya ka ahọ niile a gazialụ, o wee lụzie kịta ọtụtụ ndị mmadụ wee fụba nke bụ eziokwu na njọ niile ahụ asị anyị na-asagoli n'ọbara nwa atụrụ na nje ahụ ka amakpukwu ebe ị nọ. Ịma maka ife maka na ya ha eficha ọbara gị eficha. Ọbara gị bụ ọbara onye Igbo. Ọbara onye Igbo ọbụla bụ ife dịka chi si kee ya, nechọ. Ịgbanahụcha ndị Igbo na-atụ n'ihu si na ịgbanahụcha ntụ ụtụtụ ị ka ga-ekpu ya, ị ka ga-ejekwudo ya bụ ntụ ụtụtụ. Ụfọdụ n'ime nne na nna anyị ha gbara ọsọ debe ahụ na ife ochie ahụ niile abụrụgo ife ochie agafego ife ọfụ abịago. Maka ife ọ bụrụ na ha metezie ife mmeta na ha ekwesịghịzi ije kpụba alụ tiwe mkpu akwalị na-asachapụgo n'ọbara nwa atụrụ. Ọtụtụ njọ ahụ ha metelu n'oge gara aga ha che na-asachapụgo n'ọbara nwa atụrụ. Ọnya ka unu bụ ụmụaka ha mụtara kịta na-ata afụfụ ya. Ọnya bụ alụ ezinụlọ ahụ a na-asị gị jee kpụọ. Ọnya bụ onunu ngwulu ahụ a na-asị gị jee kpochie. Ọnya bụ ọtụtụ ife dị iche iche ị na-agabiga n'ezinụlọ gị n'ụbọchị taa. Asị gị na aja ana na-ele ọkụ, ife ndị gboo meta ajụrụ ana na ife alụ na mpụ na aghụghọ nne na nna ahụ metalụ n'oge gara aga si ha na-asachago ya n'ọbara nwa atụrụ. Ihe ha asacha nwa alụ n'ọbara nwa atụrụ, imechechekwa alị ị ga-eje mee gịnị mee nya ka onye Igbo kwesịrị isi mịa. Maka na a gwara anyị si anyị na-enyego mba dị iche iche usoro ha ga-eji wee na-efe chi nke ha. Ịghalụ nke gị mabanye na nke onye ọzọ. Mmiri ka dọ n'ite eche gị. Ịgbanahụcha ntụ ụtụtụ gị wee okokporo ijekwa jekpo onye bụ ntụ ụtụtụ. Ka ha mụta nọ na-ada ndị Igbo bụ afa nyere maka tụsa ozi a binye aka n'akara efu na zọnyekwu na ngalaba kacha nke zọnyekwu na ngalaba maka na o nwere ka ọ bụrụkwa efu ka onye ọzọ ya efu ọ baalụ ya uru. Echefukwana ịtụsalụ m okwu a ma tụnye ife ọbụla ichelu na Igbo eji ezisa ozi. Ka emesịanụ.